Just as we understand that during Ramadan there is a process in Mecca, likewise during Christmas and Easter there is a process in Jerusalem. Here we are in Awada Arochukwu Kingdom. In the uniqueness of Arochukwu Kingdom, according to Ikeji Aro calendar, today what we have in the item is Okpo is Awada. Adamazi TV is here live to witness the process of Okpo is Awada in preparation by Awada Arochukwu to host the Amuze. Today Ezobin all the way from Abagu led Umobin to Awada Arochukwu to join with their counterparts or to see Ugwu Akuma in the cleaning of Awada Arochukwu. So far so good. Early hour today being 1st September 2024, all the event went successful. We were able to witness it live, and in preparation of Ikeji Arochukwu Kingdom, Adamazi TV as a committed television will continue to bring live to you all the events beginning from today 1st September 2024 till 24th September 2024, which is the grand finale of Ikeji Arochukwu Kingdom. Your committed television will be presenting to you all the events precept by precept. Be expectant. Be expectant. We are going to make it available in any part of the world you are. Easy, simple, and very clear. I am Tosin Meregine Charles reporting for Adamazi TV. Musin. Oh. Ọbasi belo nke iṣẹ́ wọn àná. Taa ka ụmụ ọtụ si kpebiri na taa bụ izu okwu na ụmụ ya. Eze obi na ụmụ ya na-edu ụmụ ọbịa za Awada arụ. Ọ n'ihi mkpebi ọhụụ ụmụ ọtụ si kpebiri. Ọ ihe mere na anyị ji bịa n'ebe a n'ụtụtụ ka anyị zaa Awada arụ. Taa bụ ahụ okwu na aza Awada ebe bụ maka ndị anyị. Ihe anyị zadị. Ndị onye na-agbaga ya agbaga ụmụ nọkwa nna anyị agbaghị ekwuru ya bụ agụ ma dị taa anyị erutere n'ebe a anyị erutere n'ugwu Akụma anyị nọ nwa mgbe ntakịrị ugbo anyị ebido zawa Awada azụ bụ Awada pụtara na arụ azụ ala Awada Igbo musin ọkwa nna anyị ụmụ nọ nke gọdụ nke a na-ede ebere ya wetakwa kalenda nke ya anyị bịa tụlee ihe ụmụ ọtụ si tụlee ihe anyị si anyị achọghị okwu na ụka anyị achọghị onye ọbụla ịrụsi ibe ya ọgụ udo chi ya na-arụ ụmụ ọtụtụ si ka eze ọtụtụ mee kalenda ka anyị na-eji bịa zaa Awada Ikeji ebido ihe merenụ abụọ ha edewere ọ maka okwu dị na-arụ okwu a na-ejikwa nwayọọ nwayọọ ya ọgwụ ọ dịghị onye ga-emebiri ibe ya azị onye ọbụla mebiri ibe ya azị ndị iche ịchụ onye ọgwụ onye ọbụla wetara nke okwu na ụka ndị iche ịchụ onye ọgwụ zo ugbu a gawa amaghị emekwa olili mmadụ na-arụ nwa ama nwere ike ịlụ nwaanyị ugbu a mmemme dị ugbu a bụ ịlụ nwaanyị bụta ọbụghị olili mmadụ ihe bụ omenala anyị ebe ọbụla a na-ese ka elie mmadụ ugbu a ọ pụta onye ọha daala iwu olili mmadụ adịkwa ntụtụ Ikeji agwụ ụmụ nọkwa nna anyị chụdo akụkọ Igbo mma mma ndewo na ọba aga ọzọ dị